Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na nnụnụ otu ụdị nku na-efekọ ọnụ, mana ha amaghị na anwụ ekeela ewere hụ ihe nte gburu. Mgbe eze Ụzọmezie hụrụ na ọgba ejula, o were si ebe ọ nọ birie kelee ha, ala ukwu kwenu ya, ala ukwu kwenu ya, mụọnụ ya, zụọnụ ya, ala ukwu kwezuonụ ya. Ndị be anyị kwuru okwu si na ọ bụ ekwe ekele ihu asaa. Ekelere m unu otu unu siri pụta n'igwe ịbịa mara ihe m na-akpọrọ unu. Eji m n'aka na ọtụtụ n'ime unu nwegasịrị ebe dị iche iche ha ga-aga taa. Achọghị m igbu onye ọbụla n'ime unu oge n'ụtụtụ a. N'ihi ya, aga m agawa n'ihu na-atụfughị oge ịkpọ anụ a na-achọ aha, ka ndị anaghị eri eri ghara ịgbagbu onwe ha n'ọsọ maka ngwugwu a maara na a ga-atọ atọ. Ọ baghị uru ịtụwa ya mbọ ma ọ bụ nyowe ya enyowe. Ụmụnne m na ụmụnna m, agwọ nọ n'akịrịka were na-achọ onye ọ ga-ata. Ihe ọjọọ dị na be anyị ugbu a na-emezi Chinefo ọ na-atụ ime na-amụta nwa. Ndị arụrụ ala nọ na be anyị ugbu a bụ ala ukwu na-emezi otu o siri masị ha, n'ihi na ha kwetara na ha nwere ike ime ihe ọbụla masịrị ha. Nte agaghị atụ, nte tụọ ha bụ ọkụkọ eloo ya. Mana nke ha mere ugbu a bụ isi kpudoro ọrịa niile. Ihe ndị oji azụ aga ije a mere n'obodo a mụ na gị nọ ugbu a bụ ihe ọ ga-abụ ọ bụrụ na anyị amaghị otu anyị siri so ya ugbu a. O butere anyị okwu agaghị ekwe anyị nkwụcha. A sị onye ekotaghị ọgọdọ ya ekotere ya. Nke ọgọdọ anyị na-achọ ikotere anyị ugbu a bụ okwu ga-eri isi ọtụtụ anyị nọ ebe a ugbu a. Ọ bụrụ na anyị egbochighị ya bụ mmiri, ugbu a ọ dị n'ọkpa ọkpa. Obodo anyị ya bụ ala ukwu apa alaala. Ihe m jiri kpọkuo unu bụ ka onye ọbụla wepụta obi ya, ka anyị gwuso ndị omekome a na-achọ ịkwabaga anyị na nsogbu. Ezinụlọ ọbụla dị n'ala ukwu ga-eketa oke na ya bụ ọdachi ma ọ kpọtụọ. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.